na ebe onye Igbo bịara gbaa na rụọ ụlọ ya kpọhụkweno n'ime swampụ n'ime dustbin a na-ego mọ na-arụ mana east be nna anyị dọ ebe ndị Igbo bịara na swampụ deti area na-ekpocha na-arụ ụlọ onye ndu meduru ndị Igbo ihe nke a bikonu nenebenu dustbin ebe ndị Igbo bịara gbaa na rụọ ụlọ a na-arụrịtakwa mọ na-aga abụọkwa ụzọ ebe esi aga swampụ area n'ụlọ otu paasị agwara m ụnụ sọ the richest man nọ na Naịjirịa na-ata afụ obodo abụrụ ọnụ na area niile wu ndị Igbo ihe ahụ ime swampụ ekpochichakwara bịa na-ekpochi mọ Chineke na-ekwukwene ka tọwa naira ntọ na Lagos a nke ahịa eme etu ọsọ nyadọ ajọsọ nnọọ were opportunity asị ka m bịa vidio godo ihe a ọdụneti isi be nna m adụrụ ndị Igbo abịa ebe a na-ekpochi swampụ na-arụ ụlọ onye na mere ndị Igbo ihe nke a bikonu negodo dustbin eme onye Igbo a na-ekere mụ na ya ma ihe na ya fụrụ ụzọ ndị Igbo amaka ihe ndị Igbo ma ihe ndị Igbo ka ndị Hausa mara ife onye ọsọ ebute ego ya na-ebu na be nna ya were ute na-ala ha onye Igbo ebute nke hapụ n'ugwu Hausa hapụ na Lagos o ruo be nna ya rụọ one room 20 years oke na ụchụcha ihe bi n'ime nenebenu nkwu asị na ma na-ekwuka nene anya na dustbin ndị Igbo na-abịa arụ ụlọ ibe niile na mmadụ bikwa ya ebebe nna m ka mma ọ na-agụ m akwa mana mma na-ekwu nehe onye Igbo ọnwụna na-ewesti ego na Lagos dị mma ịfịa asọ fịa ya ezigbo asọ asọ nka mkparịgokwagide ebe again na anya na ebe e mere wekipi na abụghị ụzọ ebe esi ababe mmadụ ọ bụrụ na ụnụ kpọtụ anya bụ unu wandeki ndụ n'ime mgbada ebe na obiene n'ime a na mmadụ ka bikwa na ya ọ kpọhụgo a human being are still living inside